Igbo mụrụ nze mụọ ọzọ ụtụtụ ọma ọka na-asa enwe special Mhm. good morning maka na Yeah, agbata obi onye bụ nwanne yeah, eyi. Tutu ọma. ehe. Mm. Onye ọbụla n'ebe a ụtụtụ ọma asị m onye abụrụ onye Igbo ọ n'ebe maka na ife eji agba Igbo erika ọ bụrụ na tata bụ mbọsị izizi ị na-esonyela anyị ebe a bụ mbọsị ụka asị gị nnọọ. Ife ji mara ọgbakọ ma bụ na ụka anyị na-eme ife ndị nna nna anyị rapụọla anyị ebe a ọ bụrụkwanụ gịnị ọ bụrụ ịwa ọjị. On that note, ọrabịa be m nnọọ ọjị dị ebe a nzu edo na ose ọla ma akị inu dị na ya. So na m bịa kịta mma ebulie gaba maka na nwanne m nwoke na ebe a agbata obi onye bụ nwanne Obi na-ekwe ọjị o, mana ka m bulie gbajewe na nke meyọ ịma na first time gị na join anyị ebe a maka na ị mara ka anyị si eme meyọ nwazi ihe ya na ya eje ka m bulie gbajewe na nke meyọ over to you ịmazi ndị ya hand over to ka ha bless anyị tata bụ ụka. Gịnịkwa? Okay. Onye kwe? Daalụ. Nna ochie. Eji kụzi ebe ọgọ. Nna ochie. Kụzi ebe ọgọ. Anụrụ m ọnụ gị. Akpọnye mmụọ. Nna ochie ahụkwa m n'ana. Ịdị oke. Anụrụ m ọnụ gị. Biko ụmụnne m ụtụtụ ọma nụ nke onye chikwere n'ụtụtụ anyị ezelu nụ. Ụmụnne m nwanne nwebe dị obi nwanne ọgọ anyị ekene ego nọọrị nne nwanne mmadụ. Ya gazie. Daalụ nụ. Ndị be anyị si na onye wetara ọjị wetara ndụ, so nwaada anyị nọ na biya asịgola anyị ọjị, ọ bụrụ m ntị nka ntị ụnụ, ọ bụrụ anya m ka anya ụnụ. Anyị wee na-asị na Chineke ya agọzie na ndụ ya adị. Biko na-egbughị oge ụnụ, ama na onye ọbụla n'ebe a fụrụ ọjị a and ana m asị na aka onye ọbụla dị n'ọjị a, mana na-egburu oge ụnụ ka m were ọjị a bugalụ oke nwa na agụlụ ka ọ mara ihe ọ ya eji dị ọjị mee. Oke nwa nwanne m ọjị eze ọ dịkwa eze n'aka. Daalụkwanụ. Daalụ meyọ ịnwa na agụrụ adịghị Igbo ata aja. Ekenekwe m unu ụmụ Igbo, ekene m unu niile. Biko akwa ọjị ka anyị ji n'aka. Amaghị m na onwe onye ga-amara anyị nzu maka na ije dị nnukwu. Oji nkụzi eme ọgọ n'ebe a, ọ dịka onwe nke ọ ya eme. Onye ma nke ọ ya eme bụ oji nkụzi eme. Nyamara anyị nzu mma abalị unu ka ngọzi ọjị. Anọ m unu. Oji nkụzi go ahead na. Ịchọkwa inwe ike gbanye your camera on. Okay. Igbo mụrụ m ekene m unu. Igbo ndị ọma njem ọnụ. Igbo si na onye bọlụ chi ya kere chi ya n'ọkwa chi bụ ndụ. Ọ ndụ bụ isi. Enwere ihe ka ndụ n'ụwa anụnwa ma n'ụwa ọzọ. Na otu anụnwa anyị ncha niile pụtara ụtụtụ. Ọ bụrụ n'ike aka anyị na ọchị anyị mere anyị wee dịrị. Wee sị ka nkene chi anyị ncha niile n'otu n'otu. Kene mmụọ na-emere anyị ihe na nke anyị na-emere ihe. Kene mmụọ niile nọ n'ala Igbo, oke alụsị niile Igbo ji wee biri. Eji m nzu n'aka, tata bụ ụbọchị orie dịka Igbo si agụ. Mgbe eji n'izu anụ ụbọchị tata, n'Igbo si n'aka mmanụ nzu adọrọ mma ime unyi. Ọ nzu ka Igbo ji achọ mma. Nzu na-egosi obi ọcha, nzu na-egosi ife.
eji m nzu anụbọchị tata wee na-akpọkọ ezumezu niile nọ n'ala Igbo, kpọkọ arụsị niile Igbo ji wee biri, kpọkọ ndị nna nna anyị ha ochie niile sikwu mbịa malụ nzu na chiefo. Asị n'aka nri kwa aka ekpe kwa aka nri, na otu anyị si amụ unu nzu n'ụbọchị tata, otu akụnụ ga-esi wee maa anyị nzu, ka anyị si achọ unu mma, otu akụnụ ga-esi wee chọọ anyị mma, otu anyị si echeta unu, asị m na otu akụnụ ga-esi wee cheta anyị. Mgbe ejiri nzu a n'ụbọchị tata, si dịka nna m anyị nzu ka m ji wee na-ekwubi okwu wee na-aga ọfọ dịka aka ji ọfọ mbụ, wee na-asị na ndụ anyị ga-adị n'Igbo, si na ndụ bụ isi, na agha na ndụ wee kpaa ka onye ilo erie, nsị na anyị ga-adị ka echi maka na echi ada agwụ agwụ, na anyị ga-azụ ka afịa na ama nnakọrọ ka afịa, n'ụzọ anyị ga-abụ ụzọ mmiri na mabụ ụzọ nkwụ n'ụzọ mmiri adịghị echilo. A sị m na etiti ka anyị ncha niile na ebe a, ma ndị na-ekiri ekiri ma ndị nọ na bọks, a sị m na onye na-anụbe di ga-anụta ezigbo di, onye na-anụbe nwunye anụta ezigbo nwunye, na anyị ncha niile ga-amụta nwoke mụta nwaanyị, zụọ ụmụ azụọ anyị. Nsị na ihe anyị ga-eri ka anyị ga na-enweta na nke ga-eri ya ma mbịakwutekwa anyị. A sị m na otu a si wee gọọ ya, n'otu a ka ọ ga-ele, na ọtụtụ okwu adịrọkwa n'ụka mgbede, na nke anyị ji wee bụrụ mmadụ na mmadụ ka anyị bụ na mmụọ mazụ ihe niile. Nsị na mmụọ mazụ echiche obi anyị niile n'ofu karịa ka anyị si wee mmadụ, n'otu anyị lụ anyị dị n'iche n'iche ka mkpa anyị dị n'iche n'iche. Nsị na otu onye ọbụla si wee chee n'otu a ka ọ ga-adịrị ya, ọ ga-adịrị anyị nche niile na eke, dịrị anyị n'orie, dịrị anyị n'afọ, dịrị anyị n'akwọ, afịa na anọ izu naanị Igbo ji wee ise daalụ oji nkụzi oke nwe batụrụ nna ya mụrụ ya. oke nwe batụrụ Ọ ka ịkọchazi ka ibe mepela ihe nkiri. Uche m pụrụ ya, echekwa m na kamera ma dị ọ na-echefuru m. Ọ ka o si adị. Ịgbanye na nwanne mmadụ. Daalụ. Igbo bụ Igbo, ekene m unu. Akwa nzu ka anyị mara, anyị amachaa na nzu. Ọjị ka anyị ji n'aka, maka a sị na o wetara ọjị wetara ndụ, ndụ nwoke, ndụ nwaanyị, ndụ mmiri, ndụ azụ. Mmiri atakwana ma azụ anwụna. Ibe anyị na-ekwukwe na ọ dịrị nwoke mma, ya dịrị nwaanyị mma, na akwanụ ka ndị gboo mere ka anyị na-eme, maka ka a na-eme anaghị egbu egbu. A sịkwa na agbakọ ka aha iri udene atụtụ anụ dị na ngịga, na akwanụ nyanwụ ngịga ka a na-atụtụ n'ụbọchị nke taata. Mma anakwa na-azọ anụ, maka na aka na mma azọ anụ nyanwụ na anụ akarịa, na anyị na-akwakwanụ ọwụrụkwa nnukwu anwụkwana gị na akwanụ ugwu ka anyị na-akwarị ahụ bụ ndị mmụọ, maka na ọha ahụ ndị bichara na anyị wee bịa. Anyị wee jiri ọjị wee na-akpọku akpụ ọkalete, na-akpọku nnukwu oke osisi dị n'ala Igbo, ọjị, na-akpọku ebenebe, na-akpọku anụnụ ebe, na-akpọku ka ha wee wụrụ mmụọ niile nke na-emere ndị Igbo ihe ọma. Anyị wee na-asị dododo ha bịa akwa na ọjị, na-akwa ọjị ka anyị ji wee na-akpọ ha. Asị na tata ya amakwana na anyị mma, na orie tata ya ewetakwana na anyị ife ọma. Akwanụ ndụ mmiri ka a na-ekwu maka ya, maka na ụbọchị tata na-egosipụtakwanụ mmiri. Asị na ngọzi anyị ga-adị ka ohummiri, ọ ga na-ehu dịka ohummiri. Ohuru bata, ohuru baga n'ebe etiri ya. Ọ bụ ogodo ebe anyị na-alụ ọrụ, ọ bụ ogodo ebe anyị na-azụ afịa, ebe ọ bụla anyị na-emete, anyị ji enweta ihe anyị ji enyere ndụ aka. Asị na akwanụ ọ ga na-ehu ka ngọzi anyị ga na-ehu dịka ohimmiri, maka na orie tata na-egosi mmiri. Asị na ihe dị na mmiri ka anyị na-ayọkwanụ, ihe dị n'ime mmiri ya sekwa n'elu, ngọzi anyị dị n'ime mmiri ya si enu. Asị na ọ dị n'ala ya pụkwe n'ome, maka na ama ha na ji epuru asụrụ na ana ga-epu ome, mana ome ji pụtazi etofewezi oke. Asị na akwa na otu a ka ngọzi anyị ga-adị. Asịkwa na ọ dị ebe dị anyị, ikuku butekwa na anyị ya. Asị na ọ dị n'elu ya daa n'ala. Asị na ọ wụrụ nwoke jie, wụrụ nwaanyị wee jie. Asị aka na okwu ilo ka ngọzi anyị wee ruo anyị aka. Ibe anyị na-agụkwa n'ụwa ọfọ ka anyị na-agọ. Anyị na-agụkwa n'ọfọ ndụ n'isi nwoke n'ebe a, na-agụ ọfọ ndụ n'isi nwaanyị n'ebe a. Maka na onye kwuru okwu si gọọrụ m ọfọ ndụ, maka na ọfọ ndụ wụ isi akụ, ọ ndụ wụ isi, maka na onye dị ndụ wee mmadụ ji ego ka ọ na o ji ha ego. Anyị wee na-ayọ n'isi nwoke n'ebe a, ihe akụ ihe enwe akụ na ụba, ebe ọ bụla anyị tiri aka ya agaziri anyị. Anyị wee jiri ọjị n'ụbọchị nke taata wee na-aga ọfọ n'isi nwata nwaanyị ọbụla na-ejere anyị aja ije, n'isi nwata nwoke ọbụla na-ejere anyị aja ije. Asị na mgbọsị ọnwụ na hapụrụ n'ụzọ, ha ejecha ha natakwananụ,
onye gwuru anya onunu asị na akwa n'isi n'isi ụmụ ya ka o ji okpuchi ya bụ onunu nwa agadi nwaanyị na-etekwa n'anya aja ofe o techakwana ya dee niile ka ọ fụkwanụ ka o si atọ awesị na onye ji anya amụ ije ọrịde n'ido ya rịbakwa nke ahụ na akwa ọfọ ka anyị na-asụ maka na okwu ekwucha wee ṅụọ iyi asị na ọ ga-adịrị anyị mma na eke dịrị anyị mma na oye dịrị anyị mma na afọ dịrị anyị mma na nkwọ n'ahịa na-anọ izu na-anọ nke dị n'ala Igbo asị na ọ ga-amachara anyị mma na ọmaka wee ga-emela anyị a sịkwa na obere azụ kpata obere nkụ nnukwu azụ kpata nnukwu nkwụ wee sị na anyị niile n'ebe a na anyị akpatakwana dịka nnukwu azụ onye ọbụla nwere ihe ọ na-eme onye ọnwụna nwere ihe ọ na-eme asị na akarị na mba anyị ga-ebutela ya akarị ofu maka na adịghị ka ibe na-agụ akwa asị Chineke ya goziwekwa n'ụmụ nwoke niile n'ebe a ndị nke torugoro ịnụ nwaanyị na-anụbọ nwaanyị ka o mepere n'ụzọ ụzọ ka ha wee nụọ n'ezigbo nwaanyị maka asị na nwoke nụtara ajọ nwaanyị na-akwụ nnukwu ihe ọjọọ merie wee na-aga ọfọ ndụ n'isi nwoke niile n'ebe a wee na-asị na mgbe ha ga-anụ nwaanyị na ha ga-anụtakwa n'ezigbo nwaanyị na ọ bụkwa na ajọ nwaanyị ka ha ga-anụta ka nna agụkwa ka nna agụ n'isi ụmụ nwaanyị niile n'ebe a wee na-asị biko dododo mgbe ha ya anụkwanụ di ka ha nụọ n'ezigbo di maka na nwaanyị nụta ezigbo di ịfụkwanụ n'ụwa na-atọ ụtọ ịfụ na ezinụlọ na-atọ ụtọ na-akwanụ onye nkeje nụta aka na ohori ọ dịzịa ka ọ na ezinụlọ anaghị atọ ụtọ alụmdi na nwunye anaghị atọ ụtọ na ihe a na-agụkwa n'isi nwoke ebe a ogologo ahụ isi ike ihe akụ akụ ihe enwe ka anyị gụọ n'isi nwoke ka anyị gụkwara n'isi nwaanyị ka anyị kpere ka orie n'aha Chukwu na aja ana ise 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 nwa agụrụ si agụrụ eje ekelekwa Unuma, like I said, it has been approved by Indians and also wherever some no. So now how watch as the lodge, you're the alumbo. Okay, my permission to you what dodge you. Move on, say I can follow nowhere. Oh, ada gawa ni bawa bawa wala kana bu enya wacha ayari. Taya mo ko mo. Nke ọcha na-agbazi sonsi te biko ọkwụdu mmiri ka anọ maka ndị na-ejebe chike ma ndị na-edutebe chike ifura kịta na oke nwa ji eje dute nwanne chike wee bata oke and ọ ya mụrụ m eta atụ wọnzọ aka ịhụrụ gị ibe anyị na-achọ m n'ọnụ ihe anụ ya n'ọnụ one day ya anụ ya n'ọnụ m ibe anyị na-achọ m n'ọnụ ọ ya mụrụ m eta wọnzọ ike nga mụ n'ọrụ oke nwa ọkpakwala ise o Kimakwala man. Oh, wali se. Mba, oyo ọma ka a na-ekwu okwu ya. Oyo ọma, sigawani.